Oracle will come to police and prove that is against Nigerian law and constitution. No attack RIP no way home na married woman no na bedi her that are happily married. We no send on a papa. Uno ga one we felle. Agadi ekwen kandeza. Ndeza. One issue of blood. One your robber. By me. Anya zinisi. Ijire ego. Imam fonye jego no na apa na emempotu. Omo if I lie make I peme. You don't go see rich woman where they do where they this app they explain. You explain tire. You guys enter 2028. If you are there, Meg, if you know the money and bomba, can you join us? This is menka. Nothing. Already hiji. If you been see hebo aja nazo, you are a son. Iga etiegina lili go when hiji Allah. Pray for long life. Pray for peace over you and your family. Every day na nisi. Ndu God diginaka. Oh, when this do you know who I am? Missy Hebobaja, Freddy Hebobaja. You didn't know you can't bring that woman down. No, I try to make it denandum, make it that they go too much. And on the other day, Wagona younger, Chivuno Chokamono Dinamma. And I'm repeating it. Unekuzne Kamuni Jele dozier. Uno for a voice notes nji. Onyenkuzi wekwo. Just for that Ijele to have peace. But she was not happy. Njuzu no se una choki jele werendum. And secondly, mu wa choro udo. Emegoro mi ihe ọma ha so onye mma, anugo m ọgụ ya. Even mgbe a na-drag ya na m agbasaga ya. Onwebe nke o mere mu, ọmụnwa na-asaga ndị na-asaga ya. So at this point now, let me stand on the truth side. As ni onye metere n'ụwa ka eji ekpe ya ikpe. Mbosi bi ga-azara onu gị nzara onu m. Ụwa anyị nọ n'anụ. We will all die. Gazara ikpe. Gazo onu anyị ihe metere ka ị ga-aza. Ihe ijele metere ka ọ ga-aza. O nwere onye ndụ dị n'aka. Alex anwụgo. Ike ajide ego isi okwute. Ike Alex Okubo jide ego. Uwe nwere isi. Why all this too much hatred on one person? On an innocent woman that did not mention your name? Why so much hatred? What of Machukwe Kwene, Inapoechi, Imantete, Isi Okute? Isi River Niger, Isi Mbuze, Baime. You're in a make him out too much. Onye Jega da Kowonwe. A billionaire doesn't need to explain his or herself. Ne Kedafia, ne Rabarani. Every day Labarani Puta, she always preach her message with love. This is how a leader should be by example, not by bully, not by paying people to drag people, not by trying to kill someone, not by trying to bring somebody down. Oracle say no do again. What is his offense? Mutake ebuo, iga aganga, iga agaje. Ta chukubo ogi oku. Oracle na yonga chiva chori wachi unu nkiti. Change your number. Look for another WhatsApp. Gap where you need your equal. Alternate you need to check out. If I only go by night boss Gabuja. Open a very dark man near Obata life in our monitor. If we are not a threat in Ondoge, Kabo put this woman who can walk once and for all. Enough is enough. I will do that. Very dark man now on life. Stay the both on Instagram, Facebook. You stay there, you and young achievement and now monitor bomba to bomba. On your camera on when say in the queen amen. Okay. Enough is enough. A young man that is struggling for his own daily bread. In a sinner, when you hold the sinner, if you come from a family, none of your family member can bring out 1 million. If there is a case, you need to stop making problem. Okay, Isi Okute, I challenge you. Your brother na to come na Alaba, in which case again with 1 million. Negi again with 1 million. Nego again with 1 million. Nago again with 1 million. Iruno na Ben Negineza, no, uno. Iruno na Lagos, no. Kebi Iruno. Uno village Iru for 5 years, 1 month, 1 block. Imane Jerocha Inani isi. Idebe kwere bere ka ede ndụ ka nka rie ihe ụmụ gị. Ọ bụrụ ewu manụ mụchagoro nwa na ọrụ onwe na-create content here. Okay, fine. You are a sinner. I am a sinner. Sinner judging sinner.
What is the sinner's offense? No nezi ozi oboro gafa. Iru Abuja sichicha asini sire no wa. Owo odi ase na ase sire na Abuja. Ihe ji mara go onya ase. A mother umu ya ka di 4 years, 10 years, 7 years, 8 years, 6 years. She don't want to go inside. You brag as if the world revolves around you. You brag as if the world is in your hand. Napokoro one on yam. Napokoro one na so. Imu ihe ga-eme echi. Echi di ime, tomorrow is pregnant. If you young children you use chagoro, you start threatening them. Oh, ha chori igbachi gị nkịtị. Oh, ha chori igbachi gị nkịtị. I swear. Obu na ọrụ akụ ya join bụ unu. Na-eme content every day, na-enweta 10,000. People ya fear as onye ọma. Man, o stay no go away from beginning. O stay no go away from beginning. Unu force all this boy buruba na eze nwanyi ite ego. Na this boy taru na afụfụ. O nwere ka a ga-esi mee ka iwuru a good woman, a woman of peace, a woman of integrity, a woman with wisdom. Mgbe a na-bere ekpere na Bible, Anna prayed for a child. Ezekiah prayed for life. He said, he everyday saga. He popped a curriculum as ego, peanuts money. He put a woman on my him, we hear maybe there or I send me your account number. Man, you called him a thief after using him. And you think maybe Oko no ama mezu ni sigi. Oge mezu. You called the boy it, but when you were using him, he's not a thief. But when he said enough is enough, it's a lesson to each and every one of you. It's a fucking lesson to each and every one of you. Let's call a spade. Because too much of everything is bad. Now, Abada Abu Aragie, as a good woman, as a woman of peace, as a mother, Oseanamu, Abu Aragongi, Makomweri said no one. Where is he? Abu Aragongi. One day I'm going to go buy. I didn't be any see. Onye biri. Kebo liver the cocono. Osadebe Juan. Them where are they? And they Alex in war. Alex, Mugogaki for mansion Yana Island. Every day fed on a life and easy. Yana ego ibo Olosho bu HIV. Nditli Jotoya. Olosho Otoya Dronat na Twinta. Ego ibo na drag energy goddess. The energy goddess Kurugini. You can't bring someone down to go up. Isi business na energy goddess biarabia yoya. Energy goddess ana yogini ibo nye. Esibege ejebo nye. Who are you? Let peace reign. Uno drag warako. Iga apochie, oga aga kuje, oga aga jail. Oburu mmadu mba. Okina puru mmadu mba. Ozuru moto mmadu mba. Kebu the problem. Achozi miro. Oga aga kuje, oga aga jail. And since wanya na-etu ọnụ na apa, webe onye osendi wuru nga. Webe ofumburu onye osendi wuru to jail. Noise maker. Onye nwere okwu kwuo biko. So power. So any can give your para mono. I swear to God. Imagine a quote where Bato you now at a point I started crying. This more energy goddess here no one. Just now I'll be alive full Ijelem Bosia. When I wear Fred Oku. Now where that's not this here no one on a male girl child there no one or the stop put them mother here galia. Over joke into local. The next thing on God. Post Royal Omwea. Yeah, can the mother wear the kawaha, but couple to her comments wrong with the disappointed here. He disappointed her. A lot of bullying in that idea mother that this app. If for a British home will be post to what if this will get a post to that woman? The kind of bullying and mother that this app too much. Take the mother man with peace like this app. Who now you put mother with peace? Only soon on as them as the room, on as I will, and so now so I will be on it now, not Palionia. For what? Now, wow.
nda bụ ndị ara na-anwụ nda ụfọdụ mi ohi ụfọdụ mi ndị ohi banụ n'ime ụwa nwere gị fonu na-eme agwa m ndị mmadụ sị ka kwudo eziokwu na this app for the sake of God let's stand kwudo eziokwu o nwere dị perfect bịa mechin isi ike mechin okwute ogwe isi ojisikara ụmụnne ya nwaanyị ji isi etiwe akị mechin ji isi etiwe akị gbuo m isi mo agadi ekwe nka ịkpọrọ onwe gị jenzi mother na 68 years old nwaanyị tete n'ụra na-eka gwụna tete na ọbụla ka chi foro gị tete n'ụra na onwenye mee gị isi okwute akpa binsi akpa gadi mmiri marụ akamọra baa n'ime ana m eche gị na asị gị jee suo m to court isi na ịmara onye mbụ bla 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 mana bifo mee vidio against abada agụ maọbụ eze nwaanyị ite ego m na-eshi gị vidio na WhatsApp ị gbara ọsọ jeje postuo screenshot ọsaịdị fevọrọ gị postuo ọ dịka agwa gị okwu sensị gị maka ọkọnuche gị pụrụ apụ ịnata into your empty skull iji akamụ gbara nlọ wee nwujisie your brain ị nachi ya ta azụ bọmbụ je rọsha Oracle, that screenshot ọmụazụ kpụrụ nwa egbe n'ụkwa ga ụdị mmadụ agwala because o nwere ihe o dere ebe ahụ si I don't want to be directly involved. So that means she's indirectly involved. One was did that. Yes. So all the mother agwali na you don't shoot yourself for leg. You have to delete. Thank you. Mgbe Sky Baby legit queen nwaanyị anya pancake na Dubai akwụna Dubai nwaanyị a na-eji 30 minutes anya pancake n'ihu ya duto gara ọpụ na ude kara white gbara ọkụ n'ihu nwaanyị a na-akpọ Sky Baby mgbe eze nwaanyị ite ego chọrọ ịkwa 1.2 ashat gwa bụ machine isi akị na WhatsApp wee sị gị lekwa na eze nwaanyị ite ego chọrọ ịkwụ Sky Baby 1.2 I have the chatting isi mụ na nye ekwekwana na mụ ji egwa Sky Baby na anya send akaụntụ nọ m bịa ka ọ rịfọdụ ya ego niile complete mana esere na ịkwado nwaanyị na-asị ncha baa n'ime you can ride nwaanyị abaa n'ime na-esisiara arụ ị na-asị ncha na-asị isi na na-edere support mana vidio niile na-eme nna adra ga eze nwaanyị ite ego wite abada agụ nna ata gị na divido ịraik ya divido ịpụta na WhatsApp esi mpawa na ife na-eme dị mma nwaanyị agba ama akwụkwọ na kọt ka nta ewu ule gbaa ama akwụkwọ na kọt ka nta ewu ule agadi ekwe nka baa n'ime nwaanyị na-asụpọsụ ife ọjọọ na-eme na TikTok nwaanyị na-asụpọsụ ife niile na-eme na TikTok baa n'ime agadi ekwe nka nwaanyị ikpe na-anụ ahụ bịa mechin ogwe isi eme ọ na-aga ọ naghị mamịrị na pantị ya nwaanyị a na-eme ọ na-aga mmiri ọ na-agụsị n'ọhụụ baa n'ime mbasa ka ọ kpọọ m na fon hello ọrụ abọbọ ka ime abatakwa na East yo anọ m na East yes abịa m obere nwanne my husband yes dị ụmụazị agba anyị list na chieje na eweli iwe bọbọ nwa boy anyị na-eso wee bata ka isi ejete ị na-efe dị ekwuru nwaanyị a na-agọsi n'ọkpọ m na kọ nwaanyị sisiara arụ nwaanyị a na-emeso ọnụ ise nwaanyị sị m jee dee petishọn na area commander Nnewi mụ dee petishọn ka e wee jekpọrọ young achiever bla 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 ero mebe ndị ede petishọn nwaanyị adịghị pik si kọrọ m nwaanyị n'ụka IPO si n'ọwa 50,000 kwụsị pik my call oju ọnụ onye ga-eji 1 naira for 10 in the morning police ọ na-akwa after 4 IPO na say wetin dey wrong with your sister wetin dey do your sister na say I no know wetin dey do me tell me see there for meeting nwaanyị azị epik call m the next thing nwaanyị sị ma juri shout to a fleder nka juri shout to a fleder I don't want to be directly involved and anọ m na meeting reach out to a fleder mmezi fleder ozi fleder onye ohi agbari ego rie ekperima nọgide na position ka onye ara nọgide ji nnọọ nnọọ were ego m wee kwụọ ụgwọ banye ọkada nataba nwaanyị ajọ ọ na-egbu ọchụ ịpụta gụọ na mụ na gị na-abịa ekwuru eji wee ruo na ịma na ọ bụ nọmba IPO na ọ bụ nọmba nkeji na ịma na ọ bụ polisi ka njere ka ọ bụ ebe ọzọ ka njere ma na screenshot m ime ebe nnọ sendara gị fụnọ police station ka nnọ even the number IPO aka njikwa in case of anything tomorrow ọ ga na-abịa ife kwuru ọsị na 150,000 ka ya eji ịnụ 150,000 gbafere nwaanyị abaa n'ime
baa n'ime nwaanyị na-asụpọsị ife ọjọọ na TikTok baa n'ime okenye arụrụ ala okenye arụ ala enweghị ikwu n'eziokwu nwaanyị ikpe na anyụ ahụrụ nwaanyị a na-eme ọ na-aga hụra na-apụ ya n'ike baa n'ime mmadụ ọha etugbuo ogu na-efe ọnkọs na-eme ị nwere ike ịgwa ọnkọs sị na ihe ọ na-eme adọrọ mma ị na-akwado ya. Look at foreign girl, the same girl child on na fight kun na-eburi bunch of fools empty store nwere ndị nwere uche ndị ara gwara uche bere na ọrụ mana the same girl kun na-eburi ihe unu na-eme na agba bụ onye nọkọta wuti ụnụ si na ọchọzi na wuti ụnụ maọbụ onye fil n'ọchị nọ nneke unu etete ige ihe onye a mere fa bak maọbụ ife mere onye a fa bak postu ya kunu wee bring info people asị mụnụ banụ n'ime efreda na-asị na abata were WhatsApp group efreda anọ na WhatsApp group go kedu ihe na-eme na WhatsApp group onye mesị na efe mmadụ abata na eweta international passport weta N99 ya weta voters card ya weta picture ọkwa mụ bụ PA Fred ọkwa mụ kibere group admin onye ohi kedu ka esi abata bifo mmadụ abata ọ gbara screenshot nwaanyị nke ọzọ n'obodo ibe ka ha dị ịkpa afọ ya ọkwa gbara screenshot ya gbara m international passport ya gbara m picture na ife niile nsevuo ya forward ọrụ gị ya ị confirm as the CEO pack CEO bifo anabata ya na group nwaanyị baanụ n'ime n'ikwu na-ejugo baanụ n'ime ndị ọrụ ọjọbọ baanụ n'ime ma the implication is ịgba mmadụ send identity you know the implication so onye machara ife na-eme arụrụ mma mesịa protest a na-akwere protest nke abụọ ejeba na ya aya ebi 50 bana mana ebe na aya etinye picture abada na aya etinye picture abada kama na aya eti isi ife abada na-eme so onye machara dị against the law mana ịkwado onwe buru nke nwe ebe a n'ime ahịa ụmụ ekwensu efred ọnwụ ike gwukwa ego a sị na ọnwụ ike gwukwa ego amụta atụ gwukwa ego nwaanyị baa n'ime nwaanyị 48 years old single mother of nwere nke iji aka na ụmụazị abịa ịmụta be nna gị agụụ na-agụfa ị na-eme girl child ụmụazị abịa ịmụta na be your ex husband ofu nwoke ofu nwaanyị di gị na-egbu anụ ex husband is a pusher ugbu anụ jee na nna nwaazị na-ata fụ start your girl child from your family Fred nne na-ebugharị afịa mbugharị na Ọnịcha slippers na-eyi atakasịcha na obi ọgọdọ na-ego na anwa na deti eme na ya wa Fred ndị eji nwa ọgọdọ ndị CWO baa n'ime ị na-emere iji ego jee gote nego ọgọdọ ndị CWO ofeke nwaanyị paket nyere m aka banụ n'ime ụfọdụ ndị agụ ụfọdụ ndị ohi na-efọrọ gị na-eburi gịnị ka o mere ọnụ ọ bụrụ na stand for justice ya asị biko on course maọbụ ọ bụrụ na mechin isi akị stand for justice ọ ya asị on course biko putuo destin na ọ dọrọ mma mana ọ na spọt ihe ọjọọ bịa Gentle akwụna Saudi Arabia Gentle nwaanyị OBP ọmụbụ kamon 2026 nwaanyị baa n'ime njiri eji akwa ọka baa n'ime Gentle ikpe gbara abụ nwaanyị ikpe shungara ashungi Gentle enwerezi ire ọtụ eji amụ ndị ọkara sụba ire ọtụ n'ime okenye arụ a na nwaanyị na-amụ nwa ọhịa n'ụzọ single mother of four mana ọmara etọbasịrị ime ụmụazị ojii baa n'ime Gentle okenye arụ a na isi na fight for justice na igbo onye eziokwu but imebeghị vidio gwa efreda na-ebosi ada aka imebeghị vidio gwa ọnkọs na-ebosi ada aka okenye arụ a na okenye akpịrị ego usi ego because of ego a na-enye gị Gentle nwaanyị na-eme overreaction of heat nwaanyị na-enwe too much of overreaction of heat mgbe ọbụla ị na-enwe internal heat kwa mgbe ka heat na-atasị gị n'ahụ asị gị baa n'ime ị makwara ya na-echenji pant 7 in a day because of too much of heat na-eme n'ahụ baa n'ime nwaanyị ashima ị na-ekwu ị na-achọ onye na-anwe n'aka ọhụmụ ya egbu baa n'ime nwaanyị a na-akwụgharị nwaanyị a na-ekpo nsi na hospital si na ọ bụ nọọsụ ekwesịrị ka eruo na peji gị afụ ebe ị na-akụzi maka drugs fụ ebe ị na-akụzi ezigbote ife mana ihe eju na peji gị bụ saga kwaki nọọsụ okpo nsị baa n'ime nkịrịka ọgọ baa n'ime bịa Diamond Sweet bịa nso ndị girl child akwụnike single mother of 7 onwere nke iji aka ụmụ ofu nwa gị na Sokoto nke ọzọ nọ Saịda Edebe nke ọzọ na Abuja nke ọzọ Lagos ị na-amụ nwa ya n'ụzọ Diamond Sweet akwụna Enugu site nwaanyị ike gbagọrọ nwaanyị ọkpa ngọ nwaanyị a na-eme eje ile ya na-esi ụta were etisasịa mpara ka e wee febe oke amarị amụ n'ọtụ baa n'ime Diamond Sweet ile mgbada otu nwaanyị nwere ike ikwu okwu 100 words in a seconds ile kpakpakpa ileze nke baanụ n'ime ụnụcha niile nwere emere ụnụ na-anọrọ di unu na-ebesi akwa di baanụ n'ime onye ka ji wee so na grupu na bụ bunch of single mothers girl child bụ bunch of local and senseless single mothers Gentle nọrọ di ịmụrụ nwa ọhịa n'ụzọ Fred awa jirupugo gị nwere ọzọ hope next year baa monopause ngwa nke gị na n'iyi Diamond Sweet ọrọ dị ka ị nụrụ
Sky baby akwụna Dubai nke gị bụ na ike ụwa gwụga gị agwụ nwere ozi hope efe na ọzọ ihe chi fotere n'igwe bunch of single mothers mmadụ mere ọnụ banụ n'ime unu emezi ihe ọjọọ na apụ a bịa mechin isi ike isi okwute akpabinsi na-agwa ndị eziokwu na-agwa ndị ọ bụ na ibe ezigbote nne mgbe nna emegasị vidio na-ata akịkị ị na-asị m nna biko ihe na-eme agakwa ma m kwụsị ya vidio niile na-eme na-epost gị na WhatsApp ịbịa na-eche isi m ngwa na vidio adị ma m postuo ya nwaanyị na-ese m kwụsị that moment ọ bụ na ibe ezigbote nne mgbe nna agwa eze nwaanyị ite ego saka na-adịra gị na-ata akịkị na-ese ndị vidio na WhatsApp ị ka na-ese m nwa m biko na m kwụsị na ihe na-eme adọrọ mma ma na-esi m jisi ike I should continue I have the chat ọkwa chatting dị ebe a nwaanyị go back to our chatting bịa isi okwute ojisikarị ụmụnne ya gbuo m n'isi isi mo onye igbo mo a sị gị gaa na WhatsApp ka ị nene chatting mụ na gị na-abụ ma ọ bụrụ na ị na-enwe loss of memory ọ bụrụ na ị na-enwe loss of sight na ị na-afụ ụzọ ọfụma ma ọ na-ịgụrụ akwụkwọ kpọọ nwa bụ ọ ghara arụwa aka ka ọ gọrọ gị ife ndị na WhatsApp ma ọ bụ na ị na-afụ ụzọ bịa Freda nwaanyị loss of memory nwaanyị loss of memory Freda akwụ n'ike na elu ị na-eme gesha da wasaga na-eburi gesha dị ibe gị nwaanyị ọrụ ọjọbọ nwaanyị nwere ifu ajenda ịnakọsị ndị mmadụ ego ị chọrọ ị ga-eji ego moto bịa kwụna ndị ara ha ji bịa hukọp ndị ara ha ji baa n'ime na onwe emegwu na app agwa m sị adị m ready for your people unu dịgori 50 na app ịgba nsa ga adị m ready for you ma na-adọ ụnụ one after the other ọkwa na-adọ onye ka ụnụ bụ mgbakwara ụnọ sị app a ka nwere ife ọ bụ bịa orosho ndị ara ha ji baa n'ime nwaanyị a na-eme abalị ọbụla ọbanye bootu obuko bootu ojefu ndị ara ha ji ọmụ ha gbasara ịgọ na asụ amụ n'ọbụ Freda baa n'ime akwụna ike esiri ihe maka na ịmaka bịa nwaanyị a were mmiri saịdụ gị bịa Freda kụrụ mmiri ka ịsaịdụ baa laif ka afụ ka ihe ugodo nwaanyị uhie gbara ọkụ nwaanyị kara white gbara ọkụ nwaanyị tubu gbara ọkụ n'ihu nwaanyị ude nyere m aka panketi nyere m aka Freda nwaanyị panketi ị na-ego one packet of pancake under 2 days ọgwụ n'ebe ị na-anya n'ihu ama ka mmadụ ga-esi wee baa life ananda after 12 nke ime aba na-anya panketi bịa nwaanyị kedu ihe na-achọ midnight ịnọ na bed ị na-anya panketi ị na-ete distrik n'ọnụ akwụna online akwụna offline baa n'ime tọnda agbagbuo gị ihe na-emegbukwe gị asị m ụlọ banụ n'ime ndị ọrụ ọjọbọ enwe app abanụ n'ime nwaanyị nwuchikap bịa Freda ka erisasị gị isi gị Freda nwee ike ịgwa ndị ịntanetị ihe erisasị gị isi akwụna gị na-erisasị gị ihe isi m na-erisasịcha na-erichasị ya ike ụwa gwụnahụ ịma na ọka ka ị na-akara nwaanyị kaba nka isi ntutu isi adasịsịba onye megụ a sị gị onye megụ baanụ n'ime na app na-emezu ife ọjọọ na dis app ụnụ sponsors n'ife ọjọọ na app a na ọ dọrọ mma bịa isi akị nwaanyị a ji isi etiwa akị enwere ji ike etiwachi iji isi etiwa aka okenye arụrụ ana okenye enweghị ike ịgwụ ma sị ihe ị na-eme adọrọ mma okenye nwere ike igwu ma sị biko kwụsị ihe ị na-eme na ihe ị na-eme bụ long term okenye na-asụpọtụ ihe ọjọọ okenye arụrụ ana banụ n'ime bịa isi aka ogwu isi mechin si ume ụtọ kọtụ kpọọ m na kọtụ ka nkwa nketa nke echi na-esi ivo kọrụ mma bịa iji nọmba ma amụkwara m na kọ na ịgbara m akwụkwọ mma bịa nwaanyị abani dịrị period na-acha pure black baa n'ime nwaanyị a period na-acha pure black baa n'ime tọnda agbagbuo gị baanụ n'ime ndị okenye arụrụ ana hapụ na abada hapụ na eze nwaanyị ite ego ndị arụ ana niile egwu m sị na ọmụ bụ ọrụ akụ nwa bụgharịrị bana maka ndị skin rekọdụ ọmụ bụ ọrụ akụ tempụ nwa bụgharịrị bana n'ime afịa protest nke gara vaịla maka eze nwaanyị ite ego wite abada agụ ọmụ bụ onye merie onye zinyere m bụ meshin Freda na Sky Baby nwaanyị panketi Dubai ọnya zinyere m bịa Sky Baby ike ụwa gwụrụ Sky Baby anụ nwaanyị ọ dị ka ije ọnwa ka ije ụwa ajụna gị nwe ọzọ hopu na ka ahụ ji afụ gị ụfụ okeke fueda agụ ka afụ kweta a na-eme ọ bụla ị blọkụ na m nne Sky Baby kedu ife na blọkụ meche na echeni nwere ume saga a sị gị pụta ka anyị gbaa saga Sky Baby na-emebi fọ nya panketi o ete eke 30 minutes fọ nachisegara ọbụla n'ihu a sị gị bịa ka bụra na-agba saga bịa ka m na-agba asaga okenye arụ ana nwaanyị 56 years nwaanyị gbagoro menopọsụ bịa ka m na-agba asaga akwụna Dubai gịnị ka ị na-nwere efe na-arụ ị na-ebe ji m ka ewesị na reflect nne onye kara aka go dị mụọ ya ji m dị mụọ onye na-akpọ nkụ nne baa n'ime sọplimenti kọprasis nyere m aka ọ dị ho sọplimenti ị na nwere nke nyere gị aka ebe anyị ji ọ ji m ya egbu na nne onye kpọrọ nka akpọgo nkụ ọ bụrụ ba ji m ka eji onye flesh ịkpọgo nkụ bụ na ịkpọgo nkụ nwaanyị a na-eme bifo mee vidio onye teke 30 minutes nya panketi ọnya ka o ji menyasa panketi ya emekoro so 30 video post ị na-ede bikọs ịma ha rọgbo na-eteki gị befe nyachisi ihu niile kpọrọ nkụ bịa nso ndị okenye arụ ana onu zinye m ife mme onu si na ọbụla zinye m ife mme ị na-ese ndịrị m ego ajọ gị na ego sebe ego mejiri oge ọrụ nka eche ndị si ibe eze nwaanyị
ni akpọrọ gị ọgbụgbọ oku mana otu aka isi agagharị dibe ebe a na-arụ gị ọrụ ego ị na-esendị m 50,000 isendị m 30,000 20,000 100,000 bụ ego gị na ana m ara gị ọtọ ị ma bụ na apụ a bifọ ana m ara gị ọtụ mgbe ego ndị na-esendịrị m ọ bụ ire oke ọtịsa na ego ị na-esendị na-atachi m ego adachi a sị gị na m ara gị ọtụ ịma bụ onye mbụ bịa nwaanyị baanụ n'ime ndị na-sponsọ ihe ọjọọ na apụ a baanụ n'ime tọ ndị agbagbusi ụnụ baanụ n'ime ụnụ na-atajiri abada agụ anya abada agụ ọkwọ nụrụ di biri wute ụmụazị abada agụ ọkwọ nụrụ di biri wute ụmụazị ụnụ ncha niile na-ebife gị child ụwa jụrụ na ajụ ụnụ 8 of people bụ single mothers onye ka ji necha wee so group of single mothers ọmụbara ọnụ na apa bunch of single mothers baanụ n'ime na onwe ya mere ụnụ na-ebezi akwa na ebe akwa dị n'ụwa nka baanụ n'ime hapụnụ ndị achọghị ọnụ ọ na-asụpụsụ ife ọjọọ na apụ a ọ na-asụpụsụ ife ọjọọ na apụ a bịa machine gods of our land bịa our living deity a sị gị kwụsị sponsor ife ọjọọ kwụsị sponsor ife ọjọọ jee gwa nkọs ya kwụsị ife na-eme na ọ dọrọ mma sọ nkọs kwụsị ife na-eme na ọ dọrọ mma ọgụnụkwu na-emeso na apụ ndị okenye arụrụ ana ndị okenye arụrụ ana esi ịda ịkpọbe na foonu mana ịkpọ m na foonu gwa m na ị nọ east esi m aka n'ime iwe mana ị nọ na east eso gị akwụgharị fe na akwụgharị ọkwa gị kpọm na foonu si nị na east na ebi abịa nwanne di gị na-eme obi ọgọdọ ka ihe saa arụ nwaanyị ajụrụ gị n'ime obi ọgọdọ nwaanyị baanụ n'ime na apụ na sponsor ife ọjọọ baanụ n'ime na sponsor ife ọjọọ onye ife ọjọọ kwuo n'ife ọjọọ ka ọ bụ kedu ife ọ bụ our living deity ana m afụ deiti anya mana ejikwa mechin mana deiti ndụ baa n'ime arụsị a na-afụ anya baa n'ime apụzi n'ihe ọjọọ fi akwụ ụlọ echi ikwu kwupụ okwu a na-atụkwa ụnụ n'ọnụ ọrakụ ọrakụ pawa ọmọ ọrakụ ịta anyị gwa na mgbede ọmọ Ada na ihe na if you I saw it that day these people were dragging energy goddess. I was there. So what was going to give now was when I was delete comment now was when I was delete comment I was to give saga. Come on, you go middle one of us, so even the middle picture, yeah, they gonna page you on course. And they post to big mouth to go in here. Every day, can they post to go in here, post to Pariata. So we are used to it. Post to them every day. So, so na ni hem neku. The day energy goddess neku that thing on neku. All of us we were present on that ijele box. Eba kind no. All of a sudden, this lady she said facts. Everything she said was fact, was impact. I was on FYP listening to her. Before the warriors, they started coming for this lady. Ekwensi ji otu nke abụrụ ọnụ nwaanyị na-alụ na psychiatric hospital na-eficha na Columbia Agent 2G onye nwaanyị chukwu ga-abụ ọnụ nwaanyị isi watermelon aka arụgbe shuga nwaanyị isi adịlọ mma nwaanyị a wee mepe ọnụ mgbe ọbụla ọ na-akpọ abada oracle the person onye tinyere aka n'ihe ọjọọ all of a sudden that person wee mata na yes na this thing na ya na-emebi ihe ọjọọ let me receive myself let me desist from this thing na-eme this thing bụ ihe ọjọọ mgbe this boy na-ebugharị ba na ya na young achiever you people were in support of this boy Maggie my friend ma nke kpọrọ nwa ya sky baby ma nwaanyị ụgbọala na-alụ na psychiatric hospital ya ba left nke kpọrọ nwa ya Agent 2G nke a wekwe nta abụgoda woman ọnwụ already on our own aspect onye ala ga-akọ otu isi dotere isi ka isi eji agba bọọlụ ị ga-akọ otu isi dote isi ka basketbọọlụ onye chukwu bụrụ ọnụ nwaanyị onye ara nwaanyị na-adịrọ mma ị na-ekle m all of you were complaining Abada was not teaching us right but you came up with another strategy worse than Abada Jehovah ga-abụ unu niile ọnụ n'egodo nke kpọrọ onwe ya Freda. You are saying, the signature to this child, we are having this partnership with London. We think can call you going as with Indie roll sense because definitely a thief will definitely roll with a thief or try to roll with a kaji. Now, you want to bring someone else down for you to go off. See, let me tell you, I never have this with anybody.
I don't have any business with anybody. Oracle will not stand, and we here will not stand for anyone who will blow that boy. The boy, Yes. the boy you could to before job. Lapun wine, Yes. Lapun this boy, eating watermelon. Lapun this boy, who may want this boy. Lapun wine in our psychiatric hospital, Gen 2G, Chineke Bogon. Oh, give a broke and you see, give a full suit, people see beans, wine machine, machine, scatter. On anybody the lap, on a buggy they fight. Sugar mommy said, every day go have. Oh, lap this boy goes only a lap no young achiever. Go and face your mischievousness in your generation. The ancestral cause in your generation and family. Gano kono ga face everything. Lap these children, leave them. Oh, a queen Zukwani Kamachine Cabo no. The boy came out there. You people use that boy as an instrument of your evil work. You use that boy as an instrument. Now the boy, you paid him. Even if I don't know, this and this. You are the one. Ochefu gonna send it. Big mouth, wait. When you want me, you want to delete comment. You did too much. You want break. You want to delete comment again. In a day too much. I'm a low jap. You want to delete here. Oh yeah, now. TikTok, he repeated the same words too much. I opposite pestiana. Oracle. Oh yeah, big mouth continue. Because cheno ka big mouth kuchi honey. Big mouth to joke no. Yes. This same feather was the same feather send the Oracle 25,000 ego speaker. Call MP Oracle Atoromasi. This same person was the person who sent the Oracle ego speaker. See, I take this money, spread abada. Now all of a sudden you retreat. Now you came up with another strategy. We're having this partnership in London. We're having this thing in London. Okay, we brought you up to ask you a simple question. Energy Goddess was proving points, was asking you a simple question, just simple arithmetic that you can just answer and go down. As only married, you claim you have sense, you claim you're educated, you claim illiterate, let me just put it that way. So, I know I do that, do you work. At first, because there was a time I had a conversation with a friend, and I was like, how far, babe? How is this your movement? She explained the signature. I was like, okay, the account is January go about this girl's child of a teen. We said it's a movement, it's a this, it's a that. Is it an NGO? She said no. They have about 3 signatories to the account. It's not her own. But that day she came like, man, somebody sent you 100,000 naira. A friend that you did live talk, say if you go the money. You came to Jalen's life that day and now you have to do. You now come of the confess, yes, she's the only one that has the signature to the account. Who does that? Are we illiterate? Even if you are not educated, you don't know A to Z. I am already good A, B, C to Z. Coming to aspect in Gen 2G, because in that woman, that lady, she's supposed to go and face that her psychiatric department, no Nayaba. Because I back on a one, I won the Allah, Onyala, Nabonyala, Namalo, na doctor, because leave Wanyala, Bonyala, Polomia, Gen 2G. Now, one, if you move to the Buddha lady, if she did not desist from evil, she went in collaboration with a friend to bring down somebody that retrieved himself from something bad. Only enemy for just Nayadi, or was there any more? Find a mortal enemy. You people will make sure you destroy that person. That person goes through depression. That person has Pachalana, the person has war. But we can never allow that happen. Oracle came out and he said the truth. He said he is not going to be involved in any of this nonsense again. He is done. And only many nonsense, he will expose them. Everybody, oh, in Kabia will stand the camera. All because of TikTok are giving Mandy really irrelevant. One Yowala, aka Easy Basketball, money is low, Onyala, chronic debtor on their Saba. Bia or stand on a Yamanum Koyawan, the command on a Delia, on a Dena Coeli, Mamma in a psychiatric hospital, one side here.
One is the helmet. Anya vegetable soup. If I stand there, Vivo phone G. If you Gentle G. You said you are a certified nurse. You call yourself a certified nurse. Okopama de cookie. A domestic thing in the kagi. I got your mind. I got your quaker. You don't with your name, Wagi. Gentle G, put up one day, stand in a mirror like 5 minutes. Look yourself from your head to toe. In a phone with the nurse. If I stand there, Vivo, think to Vivo. He stand there, he just so, he no longer, he don't look at the last. Onyala. Ojobo. Ojobo. In a sin on your ojobo. Why no one about the worst? You people do worse than the devil himself. The one he can Pamachineka Bruno. Wopuna came with no fe to poor waka mazu. I told me, in the name of your jaw, I see gonna have it easy. No many how a million expose, or by our way, the bazi, or when I back, bomb when I back, the one he came there. The one he came, all I could eventually, India made mistake, a bog up, a bog up on Gaza. Go with your evidence. Make sure you keep us updated. We that are not close to Nigeria, we will phone you even if in our last time. And that baton online. We will go with you bomber to bomber. Anyhow, go with your evidence. No reach them, make you laugh all these things and make it laugh all these things. You go. But make sure you are on your right. When you reach there, you give them bomber to bomber. Come on, yes, And don't be afraid though. Don't let anybody if you know that what you are saying is the truth, you are standing on the truth. You don't have anybody to be scared of. No fucking damn body. They don't care Sky Baby. Look at you. You of a person. You that your videos, majority of your videos look disgusting. If you don't use filter, you will be like waiting. If you can old woman now walk from Dubai. I want to say old woman. Ewoku Medicare Nando Sky Baby. K4 Gabu. Sky Baby. How far with your life? Ndituko Nene Freda. Nene Freda di skeleton leje me practical na science lab bibi na aponye kagema ine eku I get so close kebu nu fulu so unu jachi chineke pon obìnrin gwe buku na onu ebi abada is this abada is that abada kapunu ma 100 I will choose abada I am not telling anybody I will see what abada 1 million times because that lady, what I am seeing in that lady is greater than what I am seeing. I won't believe her because I judged that lady from what I heard. Oh, if you are when you come close to somebody, that is when you will know if that person called you your job or you are this person call the person is not what people think she is. That lady with the woman. Let us say the truth. If you want to raise a foundation, raise it in an accurate way, have a solid foundation, because you said, I said they need to go everything already. For you to think okay, you can use Abada as a strategy to pull up your girls' movement, it's not going to work. Yes. We know you are a perima. Man not support the why hospital, why is basketball, aka why pagali, why jene party, why look here want to, why is standing of evil. But when you can ready can why follow me look at you. In a family, I used to ask myself if that standing mirror standing mirror or calling that mirror like 5 minutes or no with this cabbage Young, wait, big mouth. Abada Jumwe, no. They go to Stacha Abada, they go to Jensuji or the Endo. They go to Abada called the Yano Moya to go name a video. Jensuji, menu video with some wago. Jensuji, they wish them wear happy bed or they post to where. Macomana, I got Cheriata. Where would I go? Where would not? For complete 7 days. When you were more young, you could come, but can you say,
enwe onye na-ebugota na life a ọnọbụ na life oge m gbagota achọrọ m ka m jụọ ya the thing direct ka ọ kpere ọnụ ya afịa wụ Cynthia kitchen ana m afịa na some life ọ na-kwesịrị ịnọ na ya. So I wanted to ask her directly ka ọ kpere ọnụ ya because next time m ga-agba ya screen record. Cynthia kitchen. Yes. I'm the woman able to me just now bugote young achiever. Yes, able to me bugote young achiever. All you can do bugote because most times na midnight in our no carry online. And my fear, she know they stay one place. Thank God say people don't they talk am for comment section. Or that on one place. And my fear na some life on a person. Oh yeah, so now waka waka. Onwe some life ọ na-kwesịrị na-anọ na ya enwe life kwesịrị mmadụ na-anọ na ya o kwesịrị na-agbagota na bọọsụ gị ị na-aghọta anyị abụ agụba ewu agụa sheep one side. Yes. I don't know if you understand me. So ịmala ebe ịkwụ ekwụla ọ bụ na followers ka ị na-achọ ijewe n'aka ndị nwe ndị na-eme follow for follow ije ebe a jee chọba followers. You understand me? Because ọ bụrụ ijele na life okeke ijele na nke oke afọ ije ebe a na-akpọ onye nọ na life ya iyi echi gbagokwa na life onye akwa nọdụkwa mba ọ dịrọ mma and so please I'm begging you enwe one account na-aza nọnye in capital letter biko unblock to that account. I've begged you before about that account. It's sitting here unblock. You've not done it. In a few days about I'm live, I want to go Ibama and I'm a code. So all those people na magame home block. Most of the time some moderator. Magame home something. No, just capital letter. Okay. Because I want to my home block this evening. No. Just nonye. Or man capital letter KG there. Because Cynthia kitchen agbagotezi na n'enu nya agbagotezi na n'enu ahụ ize chukwu na egwu agụ ọ da no febe na akwụali ọ na ebe a ọ kesi egozi followers ịmakwana dide mbago na life oracle ha na young achiever ekwe m agbago enu most these days adị m agbago na life ha maka na udele na anọkarị dị amụnwa achọkwu ka m bịa distract ihe oracle na because intimidation and made the boy in a wutezim. I don't want to do again. And I talk about the boy. Or the boy won now when I did happy. Only want to go after Ukaya Nez and one eat go dozie, which I'll see back on his behalf. Udodi. Only quarry on a bully. What of them in a bully I buy a burugoha? They tag miri. Upon a tag I miri a burugoha. Then in a board now cut of choir a burugoha. Why so much intimidation on this? I didn't know Wutem. Yeah, a young boy no quarrel where you train and na nna waka post nwa mmadụ n'ọrụ onwe ya mụna ya na-agba egwu na mụna ya bụ ndị na-awa. So today enwe ka weather dị na Lagos ijua ndị na Lagos anyị agwa gị mmiri zo nnukwu mmiri ji yesterday wee na-ezogide. Yes, so tata niile anọ m na-egosi adị m ya ka anyị ji wee pịa ọkụ taa. That post guys Big Mouth was talking. Big Mouth, yes. Talking and him neko. What I'm trying to say is that Biko, they should just leave that boy alone. They should allow the innocent boy. They're not going to do that boy anything. They're not going to do anything. Leave that one. Abia Hana is a all the can care further than all the can care further than you. A further about online on us. Dibia kidnapper. Dibia beggar in a pony. Isiaki block on TikTok, block on Sugar mommy, the one man block because sugar mommy. They block on our WhatsApp block. Imagine like
Oracle ma kọlite ọnụ o. N'ọrakụ na-akọ ọnụ ka nwa. Ịma nke ọ na-adị akọ ọ na-atọ m ọ kọwara nwaanyị ọgba ntu ya si na agba mmadụ gba ya rest in peace. RIP. Na bonjour aparte, ha chọrọ ịfọstreti. Ha chọrọ ịfọstreti ọrakụ mana ọrakụ ekwere. They want Biko, frustrate you this did not guy. order for like 5 minutes. Come call her. Biko, you know, ndị ya 5 minutes ka ọkọ ozu oli. Ndị ị ga-abata ọ bụ na ị ga-ayọkwa Oya. 3, 2, 1. I go beg am, no worry. Oya. Rosa mucho biko bụ ndị na-asịrị Rosa. bịa ndị gesha bịa nso bunch of single mothers make una come close bịa ụmụ nwaanyị a na-ebe akwa di bịa nso ka m gwa ụlọ okwu bịa isi aka ojisikara ụmụnne ya gbuo m n'isi isi na anya m arụ bịa nwaanyị a ji isi etiwe akị a na-akpọ meshin bịa nso okenye arụ ana eku uke chineke nna agọzi mara chineke ya agọzie ofeke bịa nwaanyị akpọrọ onwe ejemzi nọ na gbagoro na nka nwa 8 years old nwaanyị a ọtọ ya na-agwa mmiri bịa nwaanyị ọtọ ya shingwara shingo nwaanyị ọtọ ya hịrị ahị nwaanyị a na-eyi ọfkọrọ negoro akwa iwe iji wee jecha dedikeshọn ịdị n'ọka mmọnwụ ịzagịza o nwere mmọnwụ debe anyị na-akpọ mmọnwụ ịzagịza ịdị n'ọka mmọnwụ a na-eti akwa aka bịa nwaanyị a yi akwa mmọnwụ wee jecha dedikeshọn baa n'ime isi akị bịa mechin baa n'ime na ịka gwoo na ụwa ajụgo gị onwe onye mere go n'ihe na-akpọ onwe gị jenzi ịmakwa ọ bụrụ ịmụtara nwa n'oge na ọ bụrụ akwụna ịgba na-adọ ekiti akwụna ịgbakọta na-adọ ekiti akwụna ịgba 45 years ịgbata ha ọnụ ịkara ịmụtago onye dị ka m gị na nwa dị 26 years bịara ịkọ na soshal midia mechin baa n'ime na ịka na ịyọ na ịbụ akamụ ayọchara bịa fleda bịa nso nwaanyị panketi nyere m aka fleda ịka gwuo na nwaanyị for 8 years iche nwa nwaanyị kara aka jere na agba ije n'anya na agba eku anyị fụ na agba eku anyị fleda ayọ na ayọ fleda ịka gwuo na ebere ọzọ ụmụazị kuru mmiri sa gị bata life ka ịfụ ka ede ị na-eme girl child single mother of 4 akwụna ike ụmụ na-abịa ịmụta be nna gị ọkwa agụụ na-agụfa nne gị na-egbu arafịa mbugharị na ọnịcha jee gote na ị ga-akwa CWO ị na-ekere m n'iji ego nne gị na ya ara ayọ na-egbu arafịa mbugharị ka o wee chọọ akwa eji gote CWO ị bịa ba na-eke ụkọ bịa freda ji kọtịn wee kpakọ ejecha dedikeshọn tọnda gbagbukwa gị baa n'ime ndị ọrụ ọjọbọ iku na-ejugo freda je kpọrọ your ex-husband na-egbu anụ your ex-husband na-egbu anụ mụta ofu anyị mụtara ya freda dọkpara gị dị 23 years old na-akpọ ogo ọkụkọ igbo freda makwana ịhịa na ahịa ịnwetara sọplimenti enyere gị aka nwaanyị baa n'ime freda orosho akwụna ndị ara ha ji nwaanyị na-eme abụ na ogbu ka obu otu jefu ndị ara ji utu ha gbara nkọ a sị gị baa n'ime bịa meshin kos of our land awa living deity okenye arụrụ ana living deity a na-afọ ama na afọ arụsị anya na gị ka m ji ọma na ịgba arụsị dị ndụ a sị gị nwaanyị akwuru n'eziokwu asụsụ ife ọjọọ n'ụwa kwuru n'eziokwu okenye arụ ana kwuru n'eziokwu bịa nwatakịrị akpọrọ onwe diamond akwụna ike single mother of 7 were nke iji aka ị na-anwụ ine-eke ọhịa n'ụzọ nne bịa nsị ka m gwawa okwu nne bịa nsị ka m gwa okwu n'ụwa tụrụpụnagụ bịa diamond ukwu gbara ngọ ike gbagọrọ agbagọ diamond na-eme nwoke jiri jere ọgbaghe mpara wee nwa ya mụrụ ọtụ maka na ọkpagụ niile asụghị ga-ana bịa diamond baa n'ime the only lady that can control 50 west under a seconds ile mgbada ile zinc kpata ile na-agba ka mmiri ọkụ si n'ọkụ baanụ n'ime ndị girl child ohi baanụ n'ime n'ukwu na-ejugo ụfọdụ ndị ohi ụfọdụ bịa jentuji nwaanyị akwụna Saudi Arabia nwaanyị agbara akwụna na Saudi Arabia nwaanyị akpọjere ha abụọ n'osisi mos nwa fensi wee pụta jentuji akpọjere ha abụọ na Saudi Arabia n'osisi mos nwa fensi nwaanyị ntana hiti bịa nwaanyị a na-enwe ntana hit nwaanyị ovulation na-ebute too much of it n'ahụ ya ịmakwa ya na-echenji 7 panty na ebe because of too much of it bịa jentuji na-amụ mgbanwe na ọmara obi ọgọdọ bịa nwaanyị a na-arịa ashima nwaanyị obi ipi onwe nye mewakwụna ike fake nurse na-ekpo osi na hospitals na ọrụ nọọsụ bịa nwaanyị baa n'ime single mother of 4 nwere nke iji aka divorce nwoke onye ka inugoro ịnọ n'ụzọ nwoke na-anọ divorce hakwụna ike bịa nwaanyị baa n'ime na ịkago baa n'ime na ị na-afụzi nsọ gị na-agba oji nsọ gị na-acha brak
bịa je ntụ ije ogwu isi watermelon nwaanyị isi wata ije kpọọ sika akpọ ujenzi nne onye ka n'aka aka gị hapụ ihe ị na-eme na ọna ọhọma dị merụgo mgbe ibe gị mgbe ugbe na-eto agbọbịa kedu ebe ị nọ onwe onye mee ụnụ nne ba anyị mere kago isigo from girl pụọ si from lady pụọ si from bọbịbịa ibụ na ịbụzi nne nwaanyị ba anyị beje ntụ ji nne nwaanyị okenye arụrụ ana isiri na-akwụ n'eziokwu n'oge bụ ndị ọrụ ọjọwa 2020 na-asụ injin ọka mgbe ọ bụla ị na-eku ume fụ mbọsị fenti ebe ị na-eme life too much of injin ọka ị na-asụ bịa nwaanyị achị ma jide ị na-emekwa jikwa chọrọ iji helmet nwụ n'aka ịnwụnarị ya ebe a ka mana ọ na-agbasị ka achọrọ gị nọ achọbeghị m ka ị nwụọ baa n'ime fim nwa ebe ị na-adọ n'iso nwaanyị akpịrị ego si ego nwaanyị a na-emenye 10,000 ọpụta life meet na-agbọ ka nkịta ara bịa jentụ ji ọkwa ịmara ịgwa m na eyiburu ara mbụ nkịta ara jentụ ji akpojere ha bụ ọnụ osisi na Saudi Arabia ya bụ Saudi Arabia nwa face bata na ọwụ ya ala nwaanyị baa n'ime nwaanyị nta na hit nwaanyị ruo BP nwaanyị ọrịa shuga nwaanyị a na-eme ọ na-aga ọ na-anya mamịrị na-apụ ya jentụ ji na-eme ọ na-aga mamịrị anapụ ya n'ọtụ nwaanyị na-eme ọ na-aga bọbụrụ ọ na-anya mamịrị bọbụrụ ọwa paadị ovulation ga na-akwụsị akwụsị period ga na-akwụsị akwụsị jentụ ji baa n'ime nwaanyị a na-enwe everyday period baa n'ime na ọmadị mere gị okenye arụrụ ana nwaanyị n'ime pepe ọnụ wee sị on God n'ihe ọ na-eme adọrọ mma si on God n'ife ọ na-eme adọrọ mma ipost pepa RYP adọrọ mma bịa ọnkọs nwanne Freda abi na ọcha baa n'ime tọnda agbagbuso na apụ anụnwa bịa mechie na isi aka ị nwere ike ikwu n'eziokwu eji skilekọd ebe ịgbagotere na rif ọnkọs wee sị anya gaa n'iru na ihe ọbụla na-eme na akwa na-ekwe na azụ okenye arụrụ ana bịa eku ka esi n'ime vileji bush jee ebe nna gị ajọ ụpa dị na be nna gị ị na-emere iji ego rụtara ụnọ na be nna gị nwaanyị ajọ ụpa bịa nwaanyị a na-ego ọkịrịka pantị eyi n'ukwu baa n'ime na onwe onye mere gị nwaanyị ọkịrịka pantị baa n'ime tọnda agbụgbọ gị na akwa kwuru n'eziokwu nwaanyị okenye arụrụ ana esi na ihe gbasara protest emere na onwe ka o si gbasara gị nka mgbe na-adọ eze nwaanyị ite ego onwe ihe o mere m gị na sponsọ m ọmụ bụ onye gwara bara n'ime afịa mma mee protest maka ndị skilekọd ọmụ mgbe protest ọmụ bara ime afịa ncha buo dabara maka abata buo dabara maka eze nwaanyị ite ego ndị sponsọrọ m bụ meshin Freda na Sky Baby meshin baa n'ime okenye arụ ana mgbe eze nwaanyị ite ego chọrọ ịkwụ Sky Baby 1.2 million naira atọdụma Sky Baby na-eklem n'ochie achatị gị na WhatsApp gbara gị vidio esi m na m ekwekwana m tara aka na m ekwe na eji m dị chatin iwee sị m na m ji egwa Sky Baby na nyefe ndị akaụntụ nọmba twita ego ka ọ kwụrie ego niile kọmpliti na 1 naira apụ ya ọ gbara sika na si ọ nachọ nwa ka a ghara ịfụ ya bịa isi aka ojisikara ụmụnne ya skripshọt ihe niile mana na-abụcha ati post ya ka ndị ụwa fụ baa n'ime okenye arụ ana ọ bụrụ na igbo ezigbote nne ịyasị mgbe a na-eme vidio maka eze nwaanyị tego na abalị yasị m kwụsị ya nna na ife na-eme adọrọ mma na ife a defamation of character m kwụsị ife a mana ị na-sponsọ m sị m gaa n'ilu na-sponsọ m mgbe this guy a na-akpọ kedu afọ this guy a na-eme advertisement mgbe ka ncheta fee mgbe o post eze nwaanyị ite ego ọ na-adara gị esendịgide vidio kedu afọ Denison ka a na-akpọ Denison okongwu dibia very good okongwu dibia epost eji nadola vidio a post chiara gị na WhatsApp machine kedu ife gwa mụ esi m na this is very good nwaanyị na-sponsọ ihe ọjọọ ọkwado ihe vidio na nchi ego ka na WhatsApp gị WhatsApp a na-afọget bịa nwaanyị si ekpebe m na call for if one day but thank God for NTN tijee na ịntanetị chijee na WhatsApp ebu kọọlụ mụ na nwunye na eji m ya erekọdụ m everything all the documented nwaanyị suru m to court isi akị nwaanyị a ji isi etiwa akị nwaanyị ji isi apịagbado bịa nwaanyị a ji isi ebu injin nwaanyị ji isi wee mere trọk eji ebu injin ogwu isi ojisikara ụmụnne ya baa n'ime na apụ a sponsors n'ife ọjọọ bịa nwaanyị gods of our land living deity our living deity a na-afụ anya arụsị a na-afụ anya na-akwụ n'eziokwu na ife eji ama arụsị na Igbo bụ na arụsị na-akwụ n'eziokwu living deity nke gị ọ na-ebe ihe ọjọọ dị ka ị na-apụdo nwaanyị baa n'ime gods of our land our living deity ochie nne our ancestors our incarnators baa n'ime nwaanyị baa n'ime gị na Freda bịa Sky Baby bịa nso Sky Baby na-eji queen ana m akpọrọ gị afa n'isi ya gba nwa akwụkwọ na court Sky Baby si na ego isendịrị m bụ ego gị na ego gị dachara mada ka na mara gị ọtụwa anwachiri ana m ajụ ana m ara gị ọtụ anwachiri ị na-atụnye ganọtọ ọyị ka o wee tọọ isi ọmụ na-ara gị enu bịa Sky Baby baa n'ime ene ma bụrụ na blọkụ amazi fon na blọkụ m na apụ this is too much bịa isi okwute blọkụrụ m blọkụ m na WhatsApp blọkụ m na TikTok Sky Baby blọkụ ọmụ ọkụ ume sagada ọnụ ama atụ unu egwu ahụ na odugodi 50 gba mụ saga ma na reply ncha niile one after the other
bịa sky baby nwaanyị panketi ile na Dubai agwara n'ihu bịa nso ka ngwa okwu bịa nso ka ngwa okwu nwaanyị oruru ọbara bịa nso nwaanyị a na-eme mgbe ọbụla ọ na-anya ọbara bịa nso bịa sky baby na-eme ọ na-eteke 30 minutes ịnya panketi n'ihu ya nwaanyị a nwee ike ịnọ for 30 minutes ebe ọ na-achịsi ọkụ gbara ya n'ihu bịa nne bịa nso na ịka goona nne asị gị pụọ n'ụzọ okenye arụrụ ana ka ịbụ bịa sky baby nwere onwe nọrọ di onye ma ewu mgbe bana na-abụ na chat esi m biko nwanne ekperenụ m ekperenụ biko zere ene mara ịbụ onye nke m ka nnọta di ekwesịkwara m ụdị ti na-ewute m nne ebe a n'ime onye ma ego nne ebe a n'ime ị na-ata afụ ihe niile imekọrọtara na Dubai akwụkwọ niile ịgbakọta consequences ka ị na-anara onye ọbụla na-efesi kama nke nne baa n'ime na-asị kpere gị ka ị nụọ di na-agụcha ụnụ bunch of single mothers ndị arụ na-afụ ụfụ bunch of single mothers ndị arụ na-afụ ụfụ banụ n'ime ndị orosho akwụ na orosho banụ n'ime baa n'ime sky baby nwaanyị panketi baa n'ime panketi nyere m aka nwaanyị filter na-ebezi akwa maka TikTok na-ebezi akwa n'iru too much of filter ị na-etinyesakwu filter in a video before you post nne baa n'ime kuru na mmiri sasị iru ga-afụ ka iru n'ụdụ o nwere ị ga-aba life mgbe ọ bụla a na-eme filter video banụ n'ime ndị okenye arụrụ ana bịa fleda ikpu echu ngwụrụ achụngwụ fleda nwaanyị sọplimenti nwaanyị ketara aka nne afro m akwa kọta iji wee jecha dedikeshọn ọ dị ike ka ị nwere ọrara ka ị nwee nne Chineke ka egochie ples amọsa edi tutu bịa fleda nwaanyị lost of memory ikuchi ichefuo nne bịa nsụ ka ngwawa okwu baa n'ime esi na abada na-eme ya WhatsApp grupu a na-amata ndị ma na WhatsApp grupu a na-aska m ndị ma na WhatsApp bịa nne mma bụ NNN weta skadị weta nka ọkwa m ka a na-afọwọdụrụ ya eji m evidensị nke afọwọdụrụ m ma ọ bụrụ na asịnụ ọkwa afọwọdụrụ m esevu omie nsevuzi afọwọdụrụ gị bụ freda wee kọnfam CEO ụfọdụ bi ndị ohi ịkọnfam uze wee nabatazi onye a na grupu bịa nne baa n'ime ihe niile akọnte nwa bisenti nke ị na-eme bịa sponsọrọ protest mmele sponsọcha anya mburuba na wee baa n'ime afịa ị na-akwado ka nje mesị kọnwa wee sị m na m were abalị jee ma abana na kọmpand ọba na be abadagụ na m were abalị macha abana ụtụtụ ka ndị mmadụ fụzere bana tibe mkpu ka ihe ngwa gị nsị gị na ma ya eme akwa evidence ya dị na ma ya eme not very risky na ma ya eme sị m kpọọ boys ka mụ na boys soro wee jee nsị gị na ya nwe ka o si wee dị imechasị nwoke ka emezie form of protest mgbada ihe mebụ na anaghị etinye pikshọ abada kama naghị ekwugasị ife abada na-eme so ihe macha na itinye pikshọ mmadụ wee baa n'ime afọ dị njọ ma na-esponsọ ka tinye pikshọ eze nwaanyị ite ego wuti pikshọ abada wee buru wee baa afịa Chineke ya kpụọ n'ọkụ onye ọbụla sị nwara pụrụ na akwa anụnwa Chineke ya bụ na aha ọ bụ ihe unu mere na apụrụ ga-anacha ụgwọ ya niile so ihe macha na itinye pikshọ mmadụ wee buru wee baa afa defamation of character ma na-esponsọ ka m bụrụ nke m wee baa afịa si akwa gị ya ọnwụ na akwa ọnwụ usikwu na apụ anụnwa nkịta ara ọkwa imepe ọnụ wee sị m na ya bụ opportunity ihe eji wee bring abada down ka iwepere rice ya that is why I want to do this protest na-ịchọ ka use abada as a content as a example na mmadụ ka mmadụ ga-ejide aka wee na-emefe ọbụla ọ na-eme ọkwa efe gwa amụ voice note ọkwa ejiri ya baa n'ime fleda nwaanyị panketi nwaanyị ọtụ ya n'ihi mmiri baa n'ime fleda orosho ndị ara ha ji freda ndị ara ha ji na-ebu na Ireland baa n'ime ndị ara ji awachara ọbara ọjọọ n'elu ka isi gị ogbe aka oyibo ma sheila na-akpọ abalị ị na-ebe akwa ọtọọla ka ọtara gụ akwụ na ebe akwa nwa n'ụwa nka ị na-ebezi akwa dị nne ajụjụ na-ajụ bụ kedu ife ya akụziri our young girls freda ide anụ di freda bụ ịbụ single mother of 4 ka ị ya akụzi innocent girls by the way ka m na-ajụ gị kedu ife nwere ike ịkụziri this girl child ị na-eme because you are not in marriage ide anụ di kedu experience ị nwere as a motherhood ihe eji wee kụziere girl child nne baa n'ime baanụ n'ime na apụ a unu nwecha badi unu nwecha agenda unu ji eme ife niile a ụfọdụ ndị ohi onye ọbụla etikwana ego n'ihe ofreda na-eme ọsọ ofu na ọkwa ohi ka ha na-ezu I am once in that group ọ na-afụ steady ọ na-afụ nka m na-agbagote ọ na-afụ nka m na-ekwu okwu onye ọbụla etikwana ego onye ọbụla tikwara ego kpọọ nwa agbọghọ akụ n'ọmụ PA WhatsApp mgbe atụkwara mmadụ ọnụ a na-ekwu ekomkom aka m adụrọkwa ya ka m na-agwa ọrụ onye tikwara shịshị ọkwa ka ọ nara ego wee goro moto ka ọ nara ego gbago obodo oyibo ọ sị na ọ chọrọ ije obodo oyibo ka oru obodo oyibo ka o bezie ọkwa ego ọchị ji wee je obodo oyibo efreda ka efreda na-achọ ọ na-atụkwana shịshị efreda na-eme ife girl child kpọpụtara anyị evidence ndị nke imegere eme look at our honorable man a na-akpọ VDM ọ na-ebupụta evidences ndị o nyere aka kegimishi lauzeus agụnwa 001 kedu efe ha ka nkụ jee ka ifu evidence na ha na-enyere aka bịa freda nwaanyị oruru ọbara
nwaanyị ọbara ahụ eme nkwụsị asị gị bịa nso o pụtara anyị evidence ndị nyegoro aka na akwa kedu evidence ndị nke imegoro eme ichi ime ife gị ọcha dị nne you will start with your money ibidogodo wute ego gị dem ndị mmadụ fụzi ife ị na-eme dị fa mma dem ebidozi sọpọtụ ba ibidobeghị ebido emebeghị eme ibu na akant nọmba tinye sitụbara gị ego bịa nwaanyị baa n'ime anyị mapụra na iji wee bịa baa n'ime na ọkastigo ị na-eme ife organization sọsọ gị na manage the account sọsọ gị na manage the account ka ego siri possible ekwesịrị enwetara ọfọ pepụl ga na-emanage that akaụntụ so that ego na-apụ na-abata amara ebe ego na-eje mara ndị eji wee nyere aka mara matara bebi so mara ụmụazị eji wee kwụrụ akwụkwọ mana nke a bụ neke gị na amanage the akaụntụ onye ohi mepere ọrụ Joseph Ọlọnlọ si na ọlọlọ na 2022 mgbe Chineke nyere this vision Chineke vision 2022 kedu ebe ị nọ nwaanyị na-emebeghachi ivu ị na-agbara ashawo oro ka ike ụwa gwụrụ na ashawo gbakọtara ibe na 2026 na uchi iji abada wee achieve your dream bịa nwaanyị arụrụ ọrụ na 2026 bịa na 2022 bịa na 2026 na ọgwụ ya ala bịa Joseph Ọlọnlọ efreda ọrụ na 2022 bịazie na 2026 na ọgwụ ya ala onwe onye mee ewu ka nna ajụgwụ Joseph Ọlọnlọ ọkịta ka chifuru n'anya ọ bụ ịrọcha ichefuo nwaanyị baa n'ime tọnda agbagbuso na akwa baa nụ n'ime ọgbata etigbuso na dis apụ ihe na-egbukwo na dis apụ pịa akwụ ọnụ Chineke mekwara unu ebere ndị okenye arụrụ ana Joseph Ọlọnlọ dịrị ma ịrọcha ichefuo nne nọ 2022 ka ịbara 2026 emeghachi nne dị confused chedina na dị confused ebe na ịmara ife nọla nlọ kelala nlọ ịlọ dị confused onye ara anamọkwa gị n'obi nwaanyị baa n'ime na-eke a na-efere na na-ekago ihe ọna na ị na-agba okwu anyị ga-ayọcha na ayọ na-agba ekwu anyị ka esi ama nwaanyị kara nka efere ọhụma dị merego na atụgharịzị ga atụgharị nne baa n'ime na onye iko ga-ejugo bịa Gen2G nwaanyị ikpe na-anya ahụ bịa Gen2G nwaanyị watermelon akwụna saịda adị bịa kwụ n'ike Gen2G na amụnwa ọhịa na ụzọ divorce of 4 different men mụrụ onwe nke iji aka kedu onye mee gị na-agwara na akwa nwaanyị nta n'ahịa iti nwaanyị ovuroche na-adị eme nkwụsị ịsịrị na arụ nọọsụ mana itiribe nta n'ahịa iti na-arịa naanị gị na ashima low sugar BP gị bụ ya ịcha ka ịnwere anyị na akwa ka nna ajụ gị nwaanyị baa n'ime na-ịkago Gen2G baa n'ime nwaanyị ashima mgbe ọ bụla na-asụ ka njiri ọka ọmụbụ kama ụnụ 2026 ọrakụ abata ọkpụ ụnụ bịa nwaanyị fụ masị ihe efe ntị ebe Chineke ndụ nwaanyị ya baa n'ime na-eti ka nkịta ara nwaanyị a na-ebugharị junction to junction onye oshi ka ịbụ Gen2G onye oshi Gen2G nwaanyị ahụ eyi pantị nwaanyị na-eme mgbe ọbụla ọ na-anyụ mamịrị n'akwa baa n'ime tọnda agbụgbọ ụlọ fia bunch of fools na ọla akwụkwọ ọwa power Ọla bọbọ ama m lapa lapa hey ama m lapa ha ma menwe ihe dị na gị ndị atara arụ ha ma na-agbasa gị ịdara nwa ncha wee gwerie ha kwụọ ha n'injin ọka ha wụrụgo dos na ọrakụ na swanki ele onye a ga-ebi kọpa na ọgwụ ọrakụ na swanki amakwa agbasa gị swanki amaghị agbasa gị mba nke ọrakụ swanki adịghị sọpọtụkwa ha o swanki adịghị sọpọtụkwa ha swanki kwukwere eziokwu n'ụdị nke n'ọrụ no anaghị ekwudo okwu that side ndị ọtụ na-ekwu banye ka ọnụ wee onye m na-ekwu abụghị ebe swanki na-agbasa gasha so I can't really tell mana yesterday onye ha na-ebuli iwu yesterday wu foreign girl ndị si na-ewute kam old video kongod ji ewepụta post ha na-akparị foreign girl energy goddess and other people ka ha nọ na-ebuli ndị a
efreda nọ ebe a na-agbata ọnụ ọkwa onye na-eme gesha ọ na-afụ ka agụ nwa oowonu si eme agụ nwa ọ na-akọ ọnụ Lozeus ọ na-akọ ọnụ bụ isuru ihe niile a na-ekwu eziokwu otu ka o ji esi mee gesha na-akparị ndị mmadụ mba na ọwa ọkụrụ The girl is saucy too. Mana ọ kwuru ebe ugbu a na chere ọ kwuru ebe ugbu a na si na ọsọ ọ ga-eme travel eziokwu. Ichanasi ka Ichanasi ka a na-agwa. onye mere o ji mepere agụ Ọ na-achọ ịga UK for masters. ego wee people na-akwụnyere ego. Hey! Yay! Ọkwa madam ya si ọkwụ ụgwọ nọ 8.5 million naira. Madam ya si ọkwụ ụgwọ nọ 8.5 million. Isi Prince kwọrọ ya ụgwọ unu na ọ kwụrụ ya ụgwọ unu na nye ego dibịa na-ebute gị ike na saga so ọ chọghị ya saga nyere ya ezigbo ego she has made money o so ọ chọrọ ịkwụsị anọ ma na-abada nyere ya ego so for her to go down ọ chọghị go down ọ chọrọ ime ekishọ na o nwetara ihe niile ọ na-achọ ọ chọrọ ime ekishọ na o nwetara everything but it will not work. Yes. Chineke nna ka onye mụ na ya ga-agbasa ga nke ugbu a na nke ikpeazụ enyi jiri m ego. Jebe na line na-eji Gentle G. Gaa na nke Gentle G. Nwaanyị psychiatric hospital. Only the workers. Nwaanyị ara. Isi basketball. Delight, amụla gị agbasa ka nke ikpeazụ a. Ike. Ịma mụ na gị so na ndị pharmacist. Ụgwọ na ọ kwụkwara girl child ọ bụkwa 8.5 o. Ọ bụkwa 8.5 ọ dịka ụgwọ na ọ kwụrụ oru ụdị 3 million mana nwaanyị a na-etukọ ọnụ mmadụ that woman mee ihe 1 million ọ sịgị na 10 million o mee ihe 2 million ọ sịgị na 20 million ndị na-alaba jụ na my DM ọ bụ sọ 8.5 ka ihe feda narị na-akwụrụ ụgwọ 8.5 ụgwọ na ọ kwụrụ ya karị 2 million yearly na ọ bụzi nke 8.5 2 million or 2.5 ọ na-eclaim 8. Nwaanyị si bins ọ na-akwụrụ ụgwọ na 8.5 nwanne nwoke na-atụtụ komkom na alaba onye nwụrụ nwanne nwoke aka apụọ dịzi ha ga-ahapụ dia family member na-ata afụ na-eme nwokomoko online dịtị na-ewe m iwe se ndị ji microfinance ụgwọ microfinance na-abịa ebukọchukwu ahịa ndị mmadụ very soon. A na-akpọ ha loan shark. Ịma si these people nyere Swanky 200,000 right? So that 200k ha nyere Swanky. Maka 200k ahụ ha chọrọ ka Swanky mere ha vidio gosi ha akpa amụ ebe o mere ha ime ya. Gosi ha akpa amụ ebe o mere ha ime ya. Maka 200k. Onye mmadụ na-ahụfọ na TikTok nke akwa. Onyinye weta isi ya were isi onyinye ekwensu bunch of single mothers without no brain. Bunch of single mothers gbara akwụkwọ a very solid name ka ị nyere ndị ahụ maka ndị amụchago nwa ahụ na-afụ ha ụfụ. Guys, they are fight with Swanky for life today. Milako, he said they are fight with Swanky. They are fight with Swanky for life today. Confusion ade babona. Confusion ade la. Onye nji we na Wembo Diamond Igbo with the Gentle Igbo. Diamond sweet the single mother nwere nke oji aka. Ibe amụchara nke jide ka ha na-azụ nke bụrụ amụchara nke ọhịa na ụzọ. Onye nke ọrịa nke ka njọ na-ekwegbu Diamond sweet. Nwaanyị ukwu ngọ. The only woman that can speak 100 words under 1 second. Nwaanyị ile mgbada. Nwaanyị sị kpata. Okwu 100 words also fumuru bụ eziokwu. Nwaanyị ga-apụta bịa yọọ gị biko because nwaanyị a mebi afa gị n'ịntanet too much. That woman ọ ga-apụta yọọ biko online. The fame by ime ọ ga-apụta mee video the bon nkwa asị niile ọ yebe because that woman ebe nọ wee mana onye asị ka ọ bụ na mgbe ọ pụta online si na nwa yọọ ya ego mgbe pụta online kpọọ ya afa the woman abata na my DM bịa ịgba m threatin mpụ ọzọ ọ bịa ịgba m threatin si ya madam onye ka ebe ọ na-akpali m na-akpali ya na DM ọ na
Understand? Or Balia Mobo, on up and up and see Madame Abulamola Cool. You have put on understand? They part from you, equal from or sim now where they go. So see Madame, if part from was on my bar faggy. You have put along like that butcher, Monamabola Queen, a butcher or no. Chat him when I give you here. When I chatted, I never requested the last chatting you have done your last person chatting when my email all I could feed. Because I put a go moon soon now, no way one woman did behind this thing. Because when you believe from that beginning, that confession half. And much I delayed about on my inbox, so Simon, much the read video melolaco. And then nobody tells no the police and men the mother intimidating. But old Alabama, which the read the 2 video media, na page in that time. So the woman wept at a so laugh from one because it's all to go on our wall. That woman put a good bomb for Bochim on our wall. No one could take it. No one could kiss or not. Never an eliminal, never an eliminal cannot pay for any car. Never honey my an eliminal position of Yagum details about that woman. On a memorable time for her. In our young way, not to be an eliminal. The woman chatting on a TikTok or now one ya you can walk. When you can walk. I am about someone at that lady. One ye debtor. One ye debtor. Debtor. Onye bese. Oju go Inagwa. Obuna one ya praise with him mother. Obuna one ya praise with him mother. All this why? Video na attack. Why they say more say video before post to video about that video is the one you take go. Send they get na WhatsApp. It confirm what. Imakana o Vivian. Imoya na o Vivian. Rolita come also police na zone C cause o Grema. One lady like that na o Vivian. Yes. Another lady like. Yes. All of us today na ke a friend today. Now Bana see that we cannot tell you to stop. We are doing this. We cannot advise you. But I have long the use this. I have long the use this one now. When you were dragging about that and the rest, this lady none of ever has the power. But I did a check. A person that went to a person fish here today. I don't have the power, but now they were storm now. If I was say that see advise you do this, do that. Imagine. Machine block block on WhatsApp, block on TikTok, Sky baby block go half a block, na block Sremu bikon. Ke won na block Sremu. Men no block on video na meron. You know, even no man on ya the evil apart from those chats on water. Even peak go point we go me webu. Ever say give them post and mother na ban. No one in a job back that. They can pull you when they pull you ever. That woman ga go. They can want that statement. Yeah, Ndị youth gide na abalị. Ya dị make. Abụla ka mbe si wee nwụ na nna achụ ndị achọrọ m. Enemy ga-agụ ọra gị lawa na ndụkwa ọ ga-adịrị gị mma lawa na ndụkwa. A friend one day nwoke nọkwa na Anambra, only son ha nọkwa na Anambra. Why you get that guy? Ka gị na the guy wey the thing. Why not send that guy? Make the guy enjoy. How they protect their own family? They go put no messenger. Because normally, is well. Upon that, I said they should call me for court, and then I called. Now the other advice, but also post to episode here. I want to ever post all of the column on 27th of March 2026, Ebido, Zan Bifebana. I forwarded those things to both my Efredao and both Fanchanino, my Machino, my Sky Baby. Sky Baby, can Western Sky Baby, don't have support. They have with your phone in the Mosimo, he said to me money. You watch out to know, I'll go to back a group to where. I'll go where many video concern that in Milan Rise. People name that they don't accord to, don't want to feel defended, they don't want to feel like defended, but how to case that by name. All the bottom my back on a laptop one finally.
understand the email go fela Yes, only Mike na-esend ime bụ so ego gịnị voice note niile na onye ga-abụgo na bụ ndị itinye na aba na ụdị mmadụ ma ọmịa abada ma ọ dị other those people na ọ ndị enwede any right ịkpụrụ gị ọna a na-akpụ gị for what ka ihe ha chi present na kọtụ na ha tụpụta gị ọ na-asị gị bụ ebe na mmadụ ka ibulu ya ba ime ahịa because imagine those statements ndị mmadụ na-agwa ọ bụ na ebula that particular guy bụ daba na afọ ka ihe anyị ga-akọwa nna this woman na TikTok a ga-adịkwa nwaanyị a sị m ji eme chinesi ji eme ke entry rụzie ebe nji ime ke entry agwa price anyị eji wee mefe niile nwaanyị adịghị piks kọrọ m na ọ bụrụ na akpọrọ m mbọsị protest ife aka mma afụ ọ ka ready dị ka that period egidere na Anambra steeti get court. By getting for Not the wicked. Since I've put online. Very manipulative. Not the wicked. Not the wicked. So I said that one day one on God when they return here in our name and those always slave. So I said that one day one is in there when they return. One who just slave. When you have a run. You saw people yesterday that some people na got bachisha ebe go see abia. So no be afraid of that. No afraid of God na bachi ebe go see abia na. There is fire in the mountain, long. Adoro the worst thing na katana mas nda ke nda na block ozere mo. Asa na adigo 50 na apache gbansaga na the lady. Hello. Fadi go 100 na apache gbansaga adi fully lady, fully prepared. Man to one after the other. I don't have na block mo. Isi aka block on na WhatsApp, block on na TikTok. Ba block go na WhatsApp, block on na TikTok. Skype block na WhatsApp, block on na TikTok. If I block ozere bikon. All of them are all up. But saying you all up the work na any all up on lap. Hello na ke ki na eweli ke kwani ki mere nnam. Ora o te bara ka mbatara anom na east kita anom east yes anom no dia. Yeah o te bara ka mbatara o nwere beria dim beria nwanne dim bia so nwe beria bia no bia je gba ni sana chejigo gba ni sana chejigo ke na emeto nwa za no nwa na ewe na biko na ọkwa nwa boy anyị na-eso wee bata ara ma niile ekwu gị na-efe dị ekwugo ka ezi funu kwute gị na-efe na gị funu kwute di ma ọmada dị nnọọ ogbe nwa ọdị mbịa batara kịta ajọkwa m nwaanyị a ife kpọrọ ya bụ ka mara next step ọkọba ihe ọzọ okay akwa agwa gị na-efe dị enwe n'okwu agwa gị na-efe dị enwe n'okwu na mgbagharị ka onye ahụ nkụ n'isi don't worry mma akpa ya kịta mma akpa efe na kịta mma akpa ya nweta mere aka m batara na ama m obi ọbụla achọrọ m ije saa arụ ama m obi ọbụla ka nje saa arụ mgbada ọ na-amakpọ ọta mmakpụ ihe nne nwaanyị na-akụ iri arụ nne nwaanyị na-akụ iri literacy ajọka gụọ skuulu mba si akwa agadi ekwe nka bush baby ndị ịza very ugly frustrated wicked woman says eme ha nọsị na ndị ịza na-ama mma nwaanyị wee kwe nso ọdụ ogologo arụ si akwa devil with long tail ekwe nso ọdụ ogologo I don't Jeffrey and Anambra and women will give right no host to the game. In our told you the come Monday or Keja. And work out now if you have okay, I'm on a meeting, kiss on a meeting. Send them text message on a meeting. Yes, now area commander, but the area commander name. Yes. Ngwano, all right. Ngwano nambo, mukoma. Ngwibize ebe ekpo ọnụ m n'iru ebe ekpo ọmụ anọ m na meeting ma test ya m. It's all right. N'iru ebe nwaanyị no 150,000 gbarapụ na police na 4 hours na station. Ebe na-echekọ ọrịa. Onye na-akwụnwụrụ 150 onye chi ije suo gị na Abuja ọ ga-afụ ego moto o ji je. Ọ na-akwụ dị ahụ.
Edition ilibekwu. Ọ bụrụ na a na-agwa gị na amalapa, edition ijebekwu na ebe anyị na-amechikwa ọnụ. Edition ijebekwa. Ejebe ha mọ. Na-abịa mmechi. Ọra nwa ka ọ na-akpọ m ọra nwa. Okwu nka na-emegoro ọla nwa, like nka na-ebido ọla nwa, ịmana small na-aba, ọla nwa, ọla bekee, ọla asa. Dede pampa yo, a friend about hello Oracle. I just seen a message on you. Can't me. I've not seen you online. Yeah. You say yes. When I didn't be so many friend name. Okay, I said let me check. I have not seen you online. Get up with the money on job. Ndị epet kapanu go ọfụma ọnọ. Irony of life, imeti imere chiburu ajọ mmadụ. I don't do again. Ọkụ ihe na-ese. Asị na-ewu kinapa. N'ife ekiri ya kinapa, na ị ga-abịa kọwara ndị polisi. Ama mgbe isi ji wuru Federal Government of Nigeria, nwaanyị gara Abuja na-ebe akwa. Na ọla kwuru na ndị enwere oke isi. Ka ese na-eti ife na Abuja amarọ m akwa arụrụ ana a na-agụgụkwana ya ndị gara agụgụ ya ka ebere mere nwaanyị ji asị Akwa na ebe bezụzie gị n'obi onye nwe m na ọla bụ overview eating. A na-ajụ gị na comment section. Asị gị ọla baby have you eaten? Oracle, why buru gị gaa this thing police ma ihe ọ ga-agwa ha na na-agwa ha threat to life. Onye buru ha na ọlọkwa house. Threat to life. No evidence, so police have to evidence. Mba, ihe ọ na-adị eme ọ bụrụ gị gaa na then ọ ga-abịakwa ọ ga-abịa ihe unu ga-agacha 3 times she never even come once. The last one ọ ga-abịazie ya yawazie ngwa ka setụrụ ihe nwoke n'ebe eji okwu na ụka aga aso she dey talk am no be lamba ga-asịzi na I'm telling you the fact nwa ebe eji okwu na ụka aga ka setụrụ all this thing we able surprise ọ bụ ihe ọ na-eme o na wetin she dey do o onye ruru Abuja fụ na keesi efevọrọ ya bewa akwa na-ebe na Abuja ego spend goro dị too much chemebi na a ga-akpọrọ ndị ọzọ tụọ nga. That was why she started crying. Ọ na-ebekwa akwa na ọ na-ebe akwa na-emegidere ya o. You understand? Because anyị amaghị ihe na-ebere akwa ịgbara m saga iplesi bant n'isi m mgbawa gị saga mana meanwhile on God na-akwụ ụgwọ ha nọdụ ya na-ata n'isi imeji ndị mmadụ ndị onwere ife family ọ na-ebezi akwa na akwa ọ na-ebe na aka emetere ebere after ọ sịchagoro asị ihe amasị asị ọ sịkata nwaanyị ịma na ya ihe eji ama ndị ashawo alive na 5 and 6 ndị otu efreda sasị ka eji mara ha onweghị ọzọ ha ga-ekwu na abụrụ ha kukucha up story ha bata ha na-ekwe ndị otu ego oyibo nwaanyị sịkata asị ka nkụ asị oberezi akwa ebigo onye ọzọ kwuo isi na awanụ m ịma na-asị na ka o ji edisive ndị otu ya ghọtara for their mind na ha ga-efeel isi ha dị mmadụ ọ mgbe ha baa na problem abụghị na problem now then aga ahụzi isi beans ma atọghachi that lady can lie na wetin ise na mebi okwu saga unu na that woman mekọ ihe well the worst people to even do something with who achawo ọkadị masị nke gị na onye ka na-agba achawo ka ga-emekọ ihe ka onye leta ya bụrụ na ihu ya dị olosho don't ever do anything with them ndị ahụ na dị heartless nke gbagidere akwụna jiri nnọọ ego lụrụ di nke a ka ọ ka bụziri na I tell you I'll be right back Jare I go post something. Oracle. Yeah. Oracle limited. Oracle. The light is grand. Oracle.
don't know say my boss get bad mouth so. Nah, he could put him na abalị a biko nu. Chineke nna me. Agwa asa na mada aha ma to he bisaka. Abia ka mana ha gidi. Mana ato fancha niile. Ọla bọbọ. Ọla ka ịchọ ọla bọbọ ị chọrọ ịlụ nwaanyị a ga-eweta nwaanyị nwekwara ọnụ ka isi nwa ọrụ. Biko. Ma nwunye gị enweghị ọnụ. O tilọ. The lights all here na-ebute n'ọnụ na. Nna amakwa m na ọra kwụ nwere ọnụ like this so. Ele o. Onye ka eji gwa gị n'okwu na-anapụta okwu amakwara m na ya nwere ọnụ ọna because mụ na-ekwu na funu ga-emebe ọkọ mmadụ ọnụ all akwụ dị respect for more than me o amakwa na adị mbe tinye nwa dị respect for more than me onye na-apụta n'okwu Ebiri nwute agadi nwaanyị na ebiri nwute agadi nwaanyị. Ebiri nwute agadi nwaanyị. Fast na na ya ego na app. Ka anyị yọọ ọka na-ezu ohi ayọ mụ. Ọka mma na ị na-ayọ ayọ da na ị na-ezu ezu kwa ha ebogogo n'ife ekiri ya ọkinapin. Na-emechi life a ka ị ga mepee life gị ka anyị bata dị. Hey, power. If na charugo with light, charugo with light. Ka tụrụ nso sa na mgbeda. O wee so chime mụ na mgbeda power. Hey, agụ nwaanyị. Agụ nwaanyị ife dịka akọ na mụ. Imana haji police. Ọkwa ịbụ onye omenala. Yes. And aja ka ị na-achọ ịda agwọ ọgwụ. No give them space. Since mbido kwuwa evil with evil, nwezi ihe na-eme m. I don't pay evil with good. Can that these people overuse you? That's your life at risk, danger. Nke eze nwaanyị ite ego na correct beye aka na-ekwu dị okwu ka ama ka a ga-esi mee ha nọdịkwa dị na-etretin gị Fred a na-akparị gị isi okwute a na-akparị gị then ikwuzi ọsọ na ọ ga-eburu ya bịa buru ugwu ka ịfụ mgburugburu adịgo too much agwụgo m na ife unu ga-eme. It's high time you start creating awareness. Ka amata ihe nwaanyị a na-eme na app a. Mana very dark man cheju gị ajụ ọ ga-asị gị nwee evidence were evidence gị bịa. Mana with your evidence igbugo nda amara ife fa baa ime. Very dark man na-ajụ gị ajụ ọ ya asị gị if you get evidence to back it up ị ga na-akpọ ya afa ife na-eju iru nwaanyị issue of blood. Atụkwana ha ụjọ o ya bịa buru n'ugwu na were police na-eme ndị mmadụ intimidate. Ya kpọọ ọgwụ court ka ịza ha na court why o ji aga police it's too much. Ya pụta ka aka emebe ya na app a ga-emebe ya na app a ọ ga-emecha ba Instagram a na-ekwu okwu ya ha rubbish is too much onye mee ha na-esi ya you will do this you will do that anọgụ nwa na-anọ na bọọdụ akọ ya akọ eri ịga na life nke ọ na-ebe ahụ ekwu okwu ịga na life ndị nne ọsị na ya na-enwe issue how many of them ka ọ na-afụ na life ebe ha na-ekwu okwu nwaanyị ka ọ chọrọ ikwiri eji ugwu ọ pụta ọsị gị na ka unu mezie gịnị no give them space so aga mepe life go ka mbata there. Okay, ka mepe life. Thank you. Don for today mepe life again. My baby. Ima ihe mere oracle I won from oracle from the beginning. I told oracle sị m kọrọ ihe na-akọ wee pụ mgbe ihe ebidobekwa mgbe dịsa ga-ebidobekwa I won oracle wee sị m kọrọ wee pa mụrụ m ife na-agọ ọkwa omego ya n'anya mba ya dị ka asụsụkwana ọlakwụ ntọ asụkwana ya ntọ again ma ekwenye kwishọn mba dị like asụkwana ya ntọ because o nwere nchọdụrụ ịgwa oracle si ana chere the light ka m kwuo before end their life a young achiever. Ịma na imejogo oracle emejogo gị this friendship unu na-eme you guys should live like one family nobody should betray each other onye nwekwara egwu unu na mgbede don't betray oracle mee gị ihe like ịkpọ ya unu ekwu ya o mekwe gị ihe like ịkpọ ya unu ekwu unu ekwezina ka eyuzu maka eyuzuru gị yuzue mana ịpụta n'oge
yawa no we put late but otu osi put go da put kwuo ọha niile n'onue ọdịbe late yọtara ụmụ nwoke adịghị keep malice nwoke nwere ike dị 20 biri na one room mana mgbe ofu nwaanyị batara okwu na ụka esego my gender they are evil ebe ifu ma adị m ekwe na adị m eme oyi o I no dey do friendship ihe kama ihe a na-egbugodo ma I'll keep it to myself you understand adị m eme oyi because ọ dey favor m you understand ọ dey favor m and ihe ọbụla na-eme like now nwegodo back those days they don't know anything about my personal life because anything that has to do with my personal life I keep it private on one condition that my friend nwere oyi ọzọ ma amarọ nkọchari ọga kọrọ oyi ọzọ you understand that is how akụkọ m eji wee nọdụ n'ilo so adị m eme oyi and it has been working for me yọtara so ihe m chọrọ ịgwago na Oracle today na adị m aga eso nwaanyị na-ebugote ijele is your friend mụ na ya dị enwekwa issue ka mụ na ijele na-enwe issue unu na ya dị enwe issue you notice mba na bọọdụ na ọ bụ na ijele na ebe I always stay at the comment section o nwere ike na ọdịna gị ihe unu na-ekwu I don't want to come up unu send go do request I decline because I don't want to come up because I've noticed two things in this life. Delay is not denied, and always know your words. I know my words, despite the challenges, the obstacle, everything that I've. Because in this life, you won't say there is not a time that you face challenges as human being. You understand? And that challenges you face in life is what makes us stronger. Overcoming those challenges is what makes life meaningful because definitely you must surely overcome. You must overcome those challenges. And I think in this trying time, you and Oracle should stay so strong within yourself. Don't betray each other because of money. Because I know what always causes problem between two friends is money. You understand? What I cherish so much, I love Amugo. There is something you cherish so much. In that thing. But people doesn't understand life because I have that belief that I have 2 days in this earth. The day that I was born and the day that I'm going to die. Those are the 2 days I have. But some people don't think like that. They just believe that the world revolves around them. No, you don't own anything. I've seen a billionaire that is begging God to save his life. That is why God made everything like this. Your money cannot buy death. If you pay me, you don't pay me. You don't die, you don't die. So the reason why Njichi Kwokwa today na wuna, Hapukwana na wasagao, but it will go to my enemy. I can't watch you die. I'll save you. Forget Pasagana, Wihana, Konono. Obugodo ni lom. I will save you even if you have just a chance to live. I will save you. If you even want me donating my blood to make sure that you are safe, I will do it. This is why you put you understand? Because people only him watch upon them mother. A man that is a teacher, he was slaughtered. I don't want that man that this is how he's going to end up. Before he gave his last word. Nothing did this life. Forget all this mago. Igana all this hospital funded. Igama no where fed in or wabrebo bibi. Oyejilu wemonu mbaka gore anegu. Even if I believe in tradition, I still believe in God because if I wake up every morning, the person that wakes me up every morning it's been God's grace. Almost any king kaka monagi. Almost any king kaka. Almost any king kaka gi. Onye monitere mora all chuku. Onye yele mume ane ku bana puta all chuku. Everything I am today is has been God's grace. Because onwe for no wow. I don't see anything for this world. I'm good, ma. Good evening, ma. Most of the times there are some situations will be like God. Hey, you understand? Oracle follow the wrong step. But Oracle thought maybe the money they were going to listen. Protect your integrity, your dignity at all costs. I think what I cherish
so much on this world. Honorozi. It's not even my father. I don't want to voice it out because they are recording this live and tomorrow they will use it against you. I know these people. I know how they behave. How can you be a bully? A bully is not just a bully. All of these married women with kids, they hide behind fake accounts. They'll be praising on God and a Freda. Can't you tell her it's okay? Enough is enough. Nobody wants to talk. Then you think maybe then this woman will come out and be doing as if the world revolves around her. And do not despise little beginning. Oracle is a young guy, you are a young guy. Start from somewhere. Delay is not denied. You notice there are times where you can remember to online 2-3 days. And a man on a FYP now feeling in for chat home. I didn't make screen record when I was screen record where we're bad. Because I do ask myself, is it that these people how do they form? How do they even exist? Because I don't get it. Okay, get shy now na plan ko gawa UK. Or mamoga raise the chenwe guy use way. What of raise the chega ko po onwe buri? One nyegi sign before bogi. Yeah, better check the some of these women, some of these married women that are on that fake page bullying this other woman. If they wake up every morning, their kids are going to school. They do lay their hands on their kids' head and pray for them for God's protection. But you are bullying a woman that did nothing to you, a woman that did not call your name. You go to church, you read your Bible. What do you learn from your Bible? What do you learn? Because if you got the weakness of that woman, you think you have won. No. You understand? So anyone will read Wagibiko, Magio, my oracle. Before I leave this life today, if you are a friend with oracle, the two of you should stand on one side. Because the whole world is watching. Very that great awareness, chat people. This woman, you have proof, you have evidence. From Instagram, but Facebook, not TikTok, or by email. Because when you see, you can order Kugana Brekete family adina Abuja. That woman with evidence or Akuji. How can a full grown up woman on the Rudino Goga Moto Oracle? Because some of them Rudino, yes. How can a full grown up woman abia? Why would you want name okay? Yamewe all those things. On your guy wallet and go use. On your guy wallet, then the boy chopped on the henna. Karianaga ges erimo cancelene num mirio. Instead, where the make it just on top water. Now the boy is not chorozi, ibuli with the boy. Now can end this life. James, can I ban a life for Oracle? But on a life for Oracle, I'll be ending this life. Yes, so my sister, don't worry, they go break it. Now break it. If you say Oracle from break it, I got a very dark man. Hey, if you don't open Oracle, Jelunda break it. It's a bit cigar banime. It's a bit going time. Say, okay, break it. You watch your story on a break it. You get simple. So you never which is the police now harassing them man. It's even cigar beam. They should go and touch that boy. Come to that boy aka. Every day in our saga. Ne one in our saga. Umuya pechaparampe. Negini logs be hot of warrior. Here koga ne kwari ojebo osire ojogo na nke dinato sonna ya na kwari kozu akwa. Very classless human being. Classless woman. Illiterate ojo. Now, can I end their life? I can't anti oracle because I got the alcohol there. Can story about who is saga. Cheronia na bagote. Kai bago na oracle because I got there. We do it.